Igbo ndị ọma na-ekili anyị abịakwa n'ọzọ tata. Aha m bụ Precious Okuchukwu Kafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka ka eke unu mee arụ adịkwa unu apụtakwa ọfụma taa nke maka afịa ụmụaka ma ndị jere ọrụ ma ndị jere akwụkwọ ọ dị mma ke maka ndị nọ n'ime afịa Chineke ga-agọzi akara aka ụmụafọ Igbo niile ma ndị nọ na mba ma ndị nọ na mba ofesi ma ndị nọ n'ala anyị bụ ala Igbo ọ ga-adịrị onye ọbụla mma. Igbo Amaka ndị eji eje mba. Afa mbụ Uche Jombo unu na-ele ndị ama ama nke ọkụ Chukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka. Igbo Amaka ndị eji eje mba. Anyị buru bata na obi nwanne anyị nwaanyị bụ ọmalịcha asa dị mma. Mgbe ọbụla ka nji agwa ha na anyị mụrụ onye a ọsụzụ Igbo kunu fụnụ anyị mụrụ ya na ọ bụrụ ụfọdụ si na onye Ghana, ụfọdụ si na onye Equatorial Guinea, ụfọdụ si na ọ bụrụ dị Nigeria nchacha. Mgbe sifa na mbọsị nta ka anyị chọọ na were nchi tata anyị eruola n'ubi onye anyị bịa ka anyị kọzie. Anyị ga-afụ nwanne anyị nwaanyị asa dị mma, ụtụ dị mma, nwa dị mma, nwa bekee. Unu lee ya ma na Igbo mụrụ ụmụ dị mma ka anyị kelee ya ka anyị na ya kparịta nkata. Ada dị mma. Kelee ndị Igbo na-ekiri anyị. Ndị be anyị ekene m unu. Kedu afa gị? Afa m bụ Angela Okorie Ijeọma. Ijeọma. Ijega Amaka. Ọ dị mma. Angela Ijeọma Okorie ọ bụ onye ebe? Abụ m onye Ebonyi steeti. Ishiagụ. Onye ama onye. Ya bụ na iburi ya bụ ịbụ ezigbote nwa afọ bụ ọdị nke akụrụ mmiri. Ọ na-afụgo na nwanne anyị nwaanyị bụ ezigbote onye Igbo ọ bụrụkwa ife amụ na ndị mmadụ na-agba ha. Anyị mụrụ ụmụ dị mma, anyị mụrụ ndị na-emepụta anyị iru kwa mgbe. Ọ dị mma. Kedu ebe a nọ wee mụ gị? Kedu ka ntolite gị si dị? Amụ m na Kotonu. Ebe a ka m too. Mụ na ụmụnne m na my parents. Na nne na nna gị? Yes, nne na nna m. Ebe a ka amụ m, ebe a ka ntolite. But ana m aga be anyị ọfụma like every Xmas. Ebe ka ị gara akwụkwọ ke ka akwụkwọ gị si dị site n'akwụkwọ nke mbilite wee ruo mahadum? Aga m akwụkwọ na Kotonu. Then Mgaze University na Lagos. Lagos State University. I'm Mass Comm. And then presently I'm a theater art in Unilag. Ọ dị mma. Onye ka mụrụ unu? Anyị dị ise. Gị nwa bụ onye nke unu? I'm onye third. Like I'm onye atọ. Gị nwa bụ ada? Na bụrụ m ada. Ụmụ onye tọkwa, ụmụ nwaanyị tọ. Ụmụ nwaanyị tọ m before m bịa. Mmufu nọ ezigbote nwa afọ ka ọ bụ kwa na-asụ Igbo ọfụma. N'agbanyeghị na amụghị ya n'ala Igbo, ụfọdụ ka a mụrụ n'ala Igbo ma ha amaghị asụ. Mana otu o si na dị. Ihe ejije ị na-eme ya bụ fim na Igbo bụ ejije. Ihe ejije ị na-eme kedu ka o si bido? Otu m si jide ime fim mgbe m jere la set mụ na enyi m so jee la set. Mgbe m ruru la set ọhụ director sị lọ onye ọ chọrọ mara mma lọ ya onye ọ chọrọ iyuzu. La onye ha kpọtara ya la ọma ha ụma la ife ọ chọrọ onye mara mma. So ya bụzie m si m la onye ụkwa na onye ife kwa description nọ la script ma onye ole eme film. Enyi m kazere he la m le-eme film. La m ala emeghe film but lọ mana ama ma like ime film. Director ọhụ bịa meet enu m sị m okay ngwanụ nne ị na-eme film. M sị ama m eme film but enwekwa m ike isi ka m meghere unu nka ka m fụgodo ụtọ ọ ga-adị ịghọta meghere ha film. Ngwa otu a ka m si bidozie m si banye na n'afọ gịnị ka mere? 2009 December 2009. Ọ dị mma. Ka ndị bụ unu dịka ịgba nkwụ ịnụgo di? Anụgo m di. Ịmụgo nwa? Yes, amụgo m nwa nwoke. Ọ na-afụgo na ọnụgo di mụta nwa maka ndị ga-achọ ịkpọ m n'ekwentị
na ha chọrọ ịlụ nwaada ọnụgo di mụta digo ka onye Igbo Di m bụ onye Nnewi. Yes. Nnewi bụ nke dị na Anambra steeti. Yes. Ọ dị mma. Kedu ka ndị bụ nsi agba agbamnkwụ ya bụ ndị Isiagụ? Ndị be anyị ha chọkwa ịgba agbamnkwụ a na-enye ha list. Mgbe ha nyere ha list ha gụkpa n'ive nọ la list ha eji abịa jesta n'ive ha dere ha la list. Ịma na ọtụtụ ndị Igbo onwe ndị na-asị ha na-abịa ugboro 3 onwe ndị na-abịa ugboro 2 dịka abịa kụọ aka n'ụzọ si na-abịa ihe mara ụlọ ka ndị bụ unu si eme Ha na-eme ugboro 3. The first one nke mbụ mgbe ha bịara n'ụlọ ha bịa ebe ịmara ụlọ ebe onye ahụ si, that is ịma ụlọ ebe ha si, ebe nwaanyị ahụ si, ịghọtara. So abịa, then the second one ga-abụ list, ịbe na list ife ha ga-egosizi ga-eji eme the traditional marriage. Nke atọ bụ mgbe ha ga-abịa gbazie nkwụ. Ka ndị bụ nsi asụ ya na mbụ. Okay, ote ha si agba nkwụ. Dịka isi ịgba nkwụ ka nsi asụ ya. Ịgba nkwụ. Ịgba nkwụ ka na-akpọ. Ịgba nkwụ ote esi agba nkwụ nwaanyị. A ga-akpọ enwe ndị ga-akpọ ụmụ agbọghọbịa. Ụmụ agbọghọ ga-egotechara ụmụ agbọghọbịa ya. Achọrọ m ịkọwara m ya ọfụma. Akwụ gbara n'nkwụ nụ. Enyi afụ n'umeka. Ọrụ bụ isi gba nkwụ. Ịma onwe ndị ọ ga-awụ ọ bụrụ na ihu ụmụ agbọghọ ezughị ezu asị nwoke ga-akpọkwa nwa na ịma na nwoke di nwaanyị ahụ ga-eme ihe nne, mee ihe nna, mee ihe cousins, mee ihe ụmụ nwanne ya, mee ihe ụmụ nwaanyị that is ụmụada na village. Eme ihe ụmụ agbọghọ age mate ya. Then eme ihe ndị ọgbọ ya. Then eme ihe ụmụnna. Ịma na-eme ihe ụmụ nwaanyị. A na-emere ụmụ nwaanyị ihe, emere ụmụ nwoke ihe. So otu a ka esi eme ya na be anyị. Kedu nne a na-esikarị na bụ? A na-esi rice. Rice bụ nke ndị oyibo. Osikapa. Ọkwara osikapa ka. Osikapa. Kedu ụmụ ofe a na-erigasị na bụ na-eji mara ndị bụ ọ ga-abụ mgbe ọbụla ije dịka mbata Isiagụ bụ ama ahụ dị ofe. Ofe ọkwụrụ. Ofe ọkwụrụ ife ha na-esi. Unu ada ata abacha? Ha na-atara abacha. Ọkpa nkọ? Ha na-ata ọkpa. Ha wụrụ ndị ọkpa. Ọ nke a ka m chọrọ ịnọ. Ọwụ ịma na ofe ọkwụrụ onye ọbụla eri mana ịbịa be anyị ugbu a tupu ene gị ọbịa a ga-agwọrọ gị abacha. Agwọsị abacha abịa sie n'ọkpa. A ga-enyerịrị onye ahụ ọkpa. Ịma na-enezugo onye ahụ ọbịa. Nye ya ọkpa, nye ya nkwụ enu. Yes. Nke aka bupute n'elu nkwụ n'ụzọ ụtụtụ agba ụzọ bupute nkwụ ahụ abịa debere ya onye ọbịa debe ihe dịka ọkpa ụtara ji. Ha na-eri n'ụtara ji na ha rie ụtara ji ha gwọrọ ofe ọgbọnọ, ofe ọkrọ, ofe ọkrọ, egusi eji olugbu wee si. Ọ ka ndị be anyị si n'ọbịa. Ọkwa ka ndị be anyị si enekwa ọbịa. Ya bụ unu na-eri ọkwa ofu nri. Unu na-eri ọkpa ọfụma. Ọ ha nwa nwe n'ọkpa. Ndị Enugu steeti. Ha nwekwa ọkpa, ha na-eri ọkpa, ha na-erikwa ọkpa. Ha a na-eri ọkpa ọfụma na ba yes. Ọ dị mma. Kedu mmemme na-akpọnatakarị ndị obodo unu ewezuga ekeresimesi? A na-eme New Yam Festival. Kedu nke bụ New Yam Festival? Kedu ihe ọ bụ na ji ọfụrụ? A na-eri ji ọfụrụ. Mgbe ha riere ji ha chọọ iri ji ọfụrụ. Onye ọbụla na-alọta kemgbe eji eri ji ọfụrụ na bụ. Ha chọọ iri ji ọfụrụ Ọgọst. Anyị ga-eje ka anyị na-enetu ofu n'ime ihe ejije ndị ọ na-ewepụta. Ọ bụ na anyị na-enetu agata obere afịa anyị na-acheta anyị na ya ka nọkwa biko apụkwala. Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa ama gbaa. Igbo amaka.
ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba. Dịka fim ya ihe ejije ndị imegoro ihe ejije ihe dịka ole ka imegoro ihe ejije mmego akarịala 60 site na afọ 1999 wee rute 2009 yes ya bụ And enwe m about yes afọ ịnọ gara aga ka ibido yes ị na-agbalịkwa kedu ka isi edekwa ezinụlọ gị dịka ịhapụ di gị na nwa gị na ihe anyị na-eme kedu ka isi emekọta ha niile ọnụ ọ dịrọkwa easy ọ dịrọ easy but ana m emene ya ka m ga-esi mee ya that is ote ike dụrụ na mụ ote m esi mee na ihe nwụrụ nwatakịrị ụlọ nwụrụ nani onye na-eletere m nwa nọ n'ụlọ m na-akwụ ụgwọ so but adama anọte aka outside mmekwe m lọtakwa n'ụlọ makwa na onwe ndị ndowere n'ụlọ makwa na di m nọ n'ụlọ ma na nwa m nọ n'ụlọ m lọta m bịa nekwa ha m letekwa ha m na-achịkwa but ana m arụ ọrụ na Lagos karịa na East but most of the times m na-agakwa East ana m eme m jee lụkwa ọrụ mbata before m jekwe another one na-anọta aka otu a ndị ọzọ si anọte like months and all that mba mmecha mbatakwa m nọkwa with them 2 days 3 days m na-achịkwa game natakwa na-achị adama anọdị taa aka na set because all the producers makwa na m n'odi and enwe m family m ga-agaga nete na-achịtakwa so they are very understanding. Daluri nne kedu ihe ejiji megoro fiakanarịrị goro arụ ya bụ challenges mana nke fiakarịgoro arụ all film mmem act as a vampire then ya bụ onye na-aṅụ ọbara yes onye na-aṅụ ọbara ọ na-aṅụ ọbara ma ọ fụrụ ọbara ọ na-aṅụ ọ chọwa any animal when no blood ọ ga-aṅụ wee revive onwe ya but normally all a normal human being you got that ọ mmadụ so mgbe ọ fụrụ ọbara mmadụ ọ ga-aṅụ ọ chọba ọkụkọ ọ chọba ewu ọ ga-ejide ṅụọ ọbara ya so that cause survival and then playing as a blind girl you know that's filmmaking. Nifokasi kutu na nka sọsọ ọkụkọ ka ị kọrọ ya mana ya enwetezi onwe m ka esi menwu ya ọ dịrị easy now but as an actor you need to give in your best like any character given to you need to put yourself in that character any tinye onwe gị na that character any character ha nye gị na film ka ime omume ọbụla ha wetara nye gị sị gị ife a ka ị ga-eme na this film iweta script ahụ gụọ ya ọfụma tinye onwe gị na that character because ọ bụrụ ọgụnwa abụrụ m a vampire. ihe ejije ime abịa n'ime ihe ejije ahụ o nwere nwoke unu megidere ọnụ ndị mmadụ na-asị ọ gị nwabe ihe a ma na ọ bụrụ gị mgbe ahụ kwa inubedi kedu ihe mee mgbe ahụ maka enwe ndị sicha na ọgị nwanzi ha na ọ bụrụ gị ndị enwe ka esi eme ya enwe ego ole enwe ike inye gị ka ị nwee ike mgbe ọtọ enwere ego ndị a nwee ike inye m ga-eji gba ọtọ na film ọ nọ na m agenda plan bedị m ya like ọ nọ m n'oche ịgba ọtọ na film. kedu ihe ị ga-eji gba ọtọ ama m na ịlụ ọla di mụta nwa ị ga-agbanwe ọtọ na because maka gịnị anụbe m di before mbido acting mbido na-eme ihe ejije ịghọta anụbe m di before mmewe ihe ejije but enwechara m some scripts m need ịgba ọtọ m drop ya because achọrọ m ya so nwa ego ọbụla mmadụ nwere ike ikwu gị ugbu a maka gịnịzi gwana anyị ihe because ọ bụrụ ife it's not in me
if I'm like him. The least of me getting nude is maybe when I go to swimming pool with my family and all that. That's the only nude I can get. Maybe one of my family or IGBO mmiri or one but I'm poor me. Maybe I'm J weekend or something somewhere. Or more J weekend or something somewhere or but yota. Oh baby kiss na mboto. Ya bụ yiri ihe eji egwu mmiri. Mmiri ihe eji egwu mmiri gesize na onye agba ụtọ. But stack node or a guy for the another film, he won't say it. Ọ dị mma. Ọzọkwa maka na Igbo n'Igbo. Eji ya mara ụmụada ndị Igbo. Yes, so because azụrụ anya ọfụma. Azụ ndị Igbo ọfụma fada agba ọtọ. Ndị Igbo anya anaghị agba ọtọ. Ọ dị mma ịma na dịka enwego film, enwego isi akwado iwepụta ihe ejije nke gị, nke iji aka gị iji ego gị mepụta. Enwego isi akwado ya. But ọ bụrụ ugbu a, enwere m a very big project m chọrọ iwepụta. Ihe ejije nke m chọrọ iwepụta. But ọ bụrụ ugbu a, achọrọ m ịkwụ aka ọfụma mee ya ọfụma. Ọ dị mma, ọ bụrụ na ewezuga ihe ejije, ihe ọzọ anyị na-eme. Yes, I sing. I was actually saying AMAKA before Mbata moving in the, like before mmewe ihe ejije. Before mmewe ihe ejije, AMAKA na my church in Cotonou. Before Mbata Nigeria, then bidozie my modeling. Tupu ibido, nyawa ka na-emebu tupu ibido Acting, yes. acting. Yes. Ọ dị mma, dịka ịgụ egwu, gụtụrụ naanị ofe egwu. Ka anyị marakwa na izuru ka eme n'ihe niile. Oh yeah, na weta ofu egwu ka ngoro gị. Just gwa m egwu like. Egwu ka nụnụ ịma na gwa m egwu ka ọ bụ na like ka ngo. O nwere nke ị na-agụ mgbe ị na-akwado, ị na-agụ, gụọ ya ka anyị gụọ ya. Gụọnụ. Okay. Agbanwe Ibu na-agbanwe ahụtụbeghị m onye dị ka gị o. Ibu na-agbanwe oge ruo mgbe ije aza ekpere. Oge ruo mgbe ije aza ekpere. Ọkwa gị zara Elijah ekpere. Ibu na-agbanwe eze m ibu na-agbanwe. Agụzi n'ọzọ biko na anyị eje mee ife na ịma ebe anyị na-egbepụta egwu ejije gị ebe anyị je wepụta egwu nke gị anya eme Ogwe n'ezi anya mmiri na-achọzi ịbụkwa ezigbo onye ụka n'ezi anya mmiri n'anya gị ịfụ na onye abụ nwa Jizọs. Kedu ka ị na-eje? DCC, David Christian Center. Ị na-agụ egwu ebe ahụ? No, but they don't even know I sing. I only go to church because most of the times I don't mean wait. Maka ịgụrụ ana kpọrọ mfaso gị. Most of na afụzere ị na-edebe ha na. Yes. The industry doesn't even know I sing. It's just few people who knew me how I grew up. Mana ị na-agụ Ndị egwu. ma mgbe m na-etonite mana m na-agụ egwu. So the industry amadị na m na-agụ egwu. Ndị mana ndị mmadụ hụ gị ugbu a. Ụmụ ndị ụmụ agbọghọ machara mma na-etolite gachi dịka gị echi. Ịma mgbe a m hụrụ ụgbọala ibu abịa m echere nọọ nwunye Jonathan na-abata. Enwere ndị ga-ahụ gị n'ụgbọala ha agaghị ama na enwere ebe isi bịawa. Ha chere nọọ nnyaa ka ibidoro n'agbanyeghị na di gị nwere ezigbo ego. Enwekwara ọ bụrụ na mgbe di gị enwebeghị ego ama m na gị nwa inwetawala ego. Mana kedu ka isi bido? Kedu enwere ka ihe onwego mgbe ihe fiara gị arụ na ndụ gị dịka maka onwe ụmụ agbọghọ gasị na ha chọọ dịka gị nke taa nke echi ha ga-meweta iwe aka n'ihe na-adịghị mma. Ị nwere ike ịkọtụrụ anyị maka asị agụọ 1 tupu agụọ ofu tupu agụọ abụọ, agụọ 1 tupu agụọ 2. Ị nwere ike ịkọtụrụ anyị otu isi jegide wee rute ebe ị nọ ugbu a dịka ihe ejije izizi ahụ ime ego ole ka kwụrụ gị? 20,000. Mana ị ga onwe onye ga-eji udere ego ahụ abịa gị n'iru ugbu a ga-ekwute dị ewezuga ma nwere obere ihe ha si gị ime gị si ha na nga awụkwa 20,000 obere ihe ahụ. Kọtụrụ anyị otu isi maka ịma otu mmadụ si jegide
wee ruo ebe ọ nọ ndị na-amaghị otu onye ahụ si jeru ebe a ga-asị na ha chọrọ ịdị otu a onye mere ndị mmadụ atinye aka n'ihe ọjọọ dị iche iche ka ha nwee ike ka ha nwee ike nwee ego nketa nke echi dịka onye ahụ gazie ụdịrị ụgbọala onye ahụ na-agba amaghị aghọta m na-ekwu mana ịkọwatụrụ anyị onwere ka o si dị ka esi jegide ruo ebe ị nọ. Wow, it was abụrụ ihe dị easy mgbe m na-etolite because my dad nwụrụ na 1992 and then my mom catered for us alone. So school niile anyị je ụlọ akwụkwọ niile anyị jecha ọwụ nne m mere ihe niile. So and then I left Cotonou to enter the university, which is Unilag, when I was doing public administration from then. But overall, every time I need but then again can support so sometimes now support kind of my school fees and all that. And then I have little businesses I was doing apart from the modeling, and then the modeling self and then sometimes when we jam star gold and let me arrest some of my friends and while I'm still working. So it's not like I just came and then yes, and then the money came and all that. Ndị Igbo ndị ọma na-ekile anyị unu fụka anyị na nwanne anyị nwaanyị si akparịta nkata ọ bụrụ na ugbu a ka ị na-apụta ịma na onye anyị na-anọbachala ugo nwaanyị Angela Ijeọma Okorie onye anyị na-akparịta nkata anyị na-akpa nkata gbasara ndụ ya gbasara ihe ejije ọ na-eme gbasara ala Igbo na asụsụ Igbo na otu Igbo ga-esi wee gaa n'iru ka asụsụ Igbo ga-esi wee hapụ ịbụ ihe furu efu. Ọ bụrụ na ele m anya ugbu a n'Igbo onyonyo gị ịma na anya gị dị n'ebe o kwesịrị ịdị. Aha m wụ Precious Okochukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama niile n'ala Igbo n'oge Igbo Amaka. Ọ ga-adịrị unu na mma. Anyị ga-eje ka anyị kiritu nwanne anyị nwaanyị n'ebe ọ na-eme ihe ejije maka si n'ihe onye na-eme ka ekwe ji akpa ya. Anyị kiritu obere anyị alachi ya azụ anyị ga-azụtụkwa obere ahịa ma ọ bụrụ na nwa ahịa dị anyị ga-azụ anyị zụtụ anyị lachi ya azụ anyị na ya ka nọkwa biko apụkwala. Ọ ga-adịrị gị na mma. Abịa na asụsụ Igbo ndị ọcha buru amụma na afọ 25 ya bụ 25 years na-abịa na asụsụ Igbo ga-abụ ihe furu efu dịka otu Igbo si afịa ga-arụ eso ugbu a. Ọ bụrụ na ọ na-afịa ga-arụ mana maka na gị na ndị niile gị na ha na-emekọ ihe ya na amụ gị n'ala Igbo ị na-asụ asụsụ bụ unu ọfụma aka m dị n'elu nyere nne gị maka ọ ya mere ka ị mara asụ asụsụ bụ nne na nna gị ọ na ha na-akpọ gị ala n'ụlọ enwe ka ị ga-esi amụta asụsụ bụ ọkwa ya. Kịta kedu ihe hụrụ na asụsụ Igbo anyị na-ekwu okwu ya maka asụsụ Igbo dịzi ka ihe na-achị efu efu onwe onye chọziri ịsụ asụsụ Igbo ebe ahụ na-eme ihe ejije ndị Igbo bidoro ihe niile gbasara ihe ejije ihe niile wu fim na Naịjirịa ọ bụ ndị Igbo bidoro ya ebidoro ya na Living in Bondage Taboo na ụmụ fim onwe fim emegasịrị ma anyị ka dị obere anyị etolite mana kịta anyị wụ ndị ahụ bidoziri ha dịzi ka anyị alachi azụ anyị achọzighị ịbụ onwe anyị achọzighị ịsụ asụsụ anyị onye ọbụla na asụsụ Igbo kedu ihe hụrụ ya? Ọ ihe ọjọọ na anyị ada asụ asụsụ anyị ọfụma because ije n'obodo ndị ọzọ na-asụkwa asụsụ ha. So Igbo anyị na-edere na-asụ Igbo ọfụma. Ọ eziokwu na anyị ejisighị ike na-eme ejije a na-asụ Igbo ọfụma anyị na-eme ka nke a na-asụ English asụ ndị ọcha karịa asụsụ anyị. So ọ dịrọ mma anyị na-edere na-asụ asụsụ anyị ọfụma anyị na-edere na-asụ asụsụ anyị ọfụma na ejije niile ọbụla anyị na-eme ka ha makwa na asụsụ anyị ka dị na ọ narọ na ọ ka dị. Achọrọ m ịjụ gị otu nwa gị nwoke nọ na-asụkwara Igbo? Yes.
Igbo. Ana m asụrụ Igbo. Achọrọ m ka ijiri asụsụ bụ kelee ndị bụ. Kelee ha na ebe ndị be anyị mekele unu m bịakwara lebe m sịla m nọrọ ọdụ bịa kelee ndị be anyị ọkwa hụ dị unu ndị unu na-ejekwa abịa nta unu akeje ha abịa ọra Chineke de ikwere unu aka ya gozikwa unu n'ife niile unu na-eme o n'aha Jizọs amen. Ị ga-enye ndị nne na nna ndị na-azụlite ụmụ ha ọkachasị ndị bi Lagos, ndị bi Amerịka, ndị bi London, ndị bi Asia, ndị bi obodo dị iche iche ka ha nwoke na-azụrụ ụmụ ha maka ihe a na-ekwu 25 years plus ya ewere 25 years na-ewere afọ 25 tinyere afọ mụ na gị dị kịta anyị agbadala na-enwere ụmụaka ndị na-etolite onye na-amaghị asụ asụsụ ya amaghị asụ ị ga-egbu ya egbu mgbe ahụ eruzie n'ala Igbo onye ọbụla na-asụzi oyibo sụrụzie bekee gawa. Biko achọrọ m ka inye ndị nne na nna ndị ihe gị na-amasị ndị ọ ga-awụ mgbe ọbụla ha hụrụ iru gị n'igbo onyonyo ha ga-achọ ịma ihe ibu bịa. Achọrọ m ka ị gwa ha okwu ezigbo okwu gbanyere isoro ụmụ ha asụ Igbo. Ụfọdụ ka ọ ga-awụ ijepụta n'ebe a na-eme isi ya asị gị don't speak that to my baby. Amana m ma ịsụzighị that to your baby a ga-asụwara onye ahụ onye bekee English ị na-asụ ọwa asụsụ gị ọkwa English ọwa asụsụ mmadụ kwa ya asụsụ ndị ọcha na asụsụ ndị ọcha ya bụ nke ihe ejiri mara ha ya wụ ihe ọ ga-awa teta ụtụtụ ha kwuo. Kedu ka anyị ga-esizi mmụta ọmaka wee mụ biko onye Igbo mụrụ nwa zụọ nwa gị ọfụma n'akwụkwọ mana ekwela ka ihe njiri mara onye rapụ onye ahụ. Ọ dị mma bụ ịga akwụkwọ ịgasị akwụkwọ ọfụma inwe ike imekọrịta mara ihe mụta ihe mana nke na mmadụ wereziri asụsụ nne na nna ya tufu ọ bụrụ na ị maghị asụ asụsụ nne na nna gị ị ga-akụziri ya nwa gị agaghị akụzikwado ya nwa ya tupu ị mara ihe na-emenụ asụsụ ahụ efuo obodo ahụ efuo onwezi onye ga na-anụ maka ebe dị otu a ebe ndị Igbo si bịa. Achọrọ m ka ị nwee ike gwa ndị Igbo na-ekiri gị ugbu a ọkachasị ndị na-ebi ndụ na-awụ ndụ ha amami na ọ dị bụ ndụ na-awụ ndụ ndị na-ebi fake life ndị na-ebi ndụ na-awụ ndụ ha. Kedu ka ị ga-achị sụọrọ nwaanyị Igbo gị na mmadụ ahụ na ebe a na-eri nri ma ọ hụ n'ebe a bịara nzukọ ma ebe ụmụaka bịara igwuri egwu ma ọ ebe a na-eme icheta ọmụmụ mmadụ ihe ndị oyibo kpọrọ birthday kpọrọ ụmụ gị gaa ebe ahụ ma unu nọkọrịta ebe a nọsi na-ele ihe ejije nke ndị oyibo kpọrọ sinima gị na mmadụ ekwukọrịta okwu dịka nne nwaanyị ịghọta ka gị na ekelesiri gị na ụmụ ya na-ekele ke aha ha ọtị gị nke awụ Chidera nke awụ Chiamaka nke awụ Chidubem gị si ha nna kedu ọsị gị no don't speak that to them. Ha wụ ndị Igbo ọkwa ha na aha Igbo ka a kpọrọ ha. Kedu ihe iche nọ ihe nọ nwaanyị ahụ n'ime ọ ga-eji asụ gị asụrụ ụmụ ya kedu ọ chọrọ ka ụmụ ya mụta asụsụ ha nwaanyị ọbụla achọghọ ka nwa ya mụta asụsụ ebe o si pụta ụwa because afa be nna gị bụ ebe isi pụta ụwa ịghọta so ma ha chọrọ ka nwa ha na-asụ asụsụ ha ọ dịrọ nụ mmanụ nwa a ga-efunu ọ ga-efu that means nwa amara ebe o si pụta. Biko achọrọ ka ihe ndị nne na nna ndụmọdụ manyere ha ọ na-eme ihere amasị m ọtọ m ga-echekwa ọ na-eme ihere na ịgwa ndị nne na nna ya ọha biko ha na-akụziri ụmụ ha asụ Igbo. Ndị nne na nna unu biko nji eva Chineke larị unu kụziere unu nwa unu eva la-akụziri ihe asụsụ ndị be unu maka onye ọbụla onye Igbo fụhụrụ lala nna ya jee lala ọzọ sụa asụsụ ahịwa asụsụ a na onye ahụ akwụghị onye Igbo so even ya eme unu ya akụziri nwa unu otu esi asụ asụsụ Igbo so that hapụta ebe ọwa so that hell awọta so that
ha pụta ebe ọwụna ka ndị mmadụ makwa la ha wụ ndị Igbo because ebe ọwụla ha jiri ha bido sụọ ya English sụọ ya bekee ha echego onye Yoruba ka onye Hausa maka otie m nọ na m fụtala ụzọ ndị mmadụ asịla m onye Yoruba ma ha sịla m onye Yoruba ha sị m la m onye Benin ọ m onye Ghana m sị na m akwa onye Ghana m kwa onye Isiagụ onye Igbo Ebonyi steeti Ivo local government wụ ndị mụrụ m ma mana nke ndị Ghana chọrọ ile claim zila ha mụrụ m onwe na mgbe ha ji mụọ m lọ ndị Ebonyi steeti mụrụ m ndị Isiagụ Ivo local government ndị ama onye lọwụ ndị ama onye mụrụ m lọhewu ndị Hausa ọ ndị America ọ ndị Calabar ka ọ ndị nene ọwụ ndị Ebonyi steeti mụrụ m ndị Isiagụ ndị mụrụ m ndị ama onye ọ ebe m si fụta Ivo local government. Thank you. Daalụnụ ogolo daalụnụ. Unu fụ ka anyị na nwanne anyị nwaanyị si akparịta ụka. Ndị Igbo ndị ọma na-ekiri anyị fụ ka nwanne anyị nwaanyị si kpọgide afa wee kpọruo onwe ya n'ebe o si. A sị na ọ jiri unu okwu ebe o si wepụta ọ na-atọ m ụtọ na mụ na ụmụada ndị Igbo anyị nọrọ otu a ndị unu na-afụ ọfụma ihe spiri niile ha na-asụ ma ha nọkọta ha tinye ofu n'ihe ejije ha na-eme unu afụgo na ha na-asụzi be anyị onye pụta ọsụọ ala nke ya ọsụọ ihe nne na nna ya kụziere ya biko kedu ihe nne na nna nke gị na-akụziri gị ọ na-akụziri gị ka ifuru gaa sụkwa n'asụsụ nna gị na nne gị a sị na ọ na-abụ ezusie gurigiri ezuwe obere obere mgbe ha ga-ezu obere obere mgbe ha ka ị ga-alanụ agwazie gị jụọ gị si gị kedu ebe isi onye ọbụla na-asụ bekee na ala anyị nwere mpaghara ebe o si pụta o ruo mgbe ha ga-asị ngwa naanị ihe eji mara gị n'ebe a ka isi pụta ị nwere ike isi nọọ ihe a ebe a ka esi mara m onye anyị na-akparịta nkata bụ ka nwanne anyị nwaanyị Angela Ijeọma Okorie anyị ga-eje ka anyị na-etu ihe ejije ndị ọ na-emepụta ọbụna na ncheta anyị na aka nọrịtakwa biko apụla ọ ga-adịrị gị na mma. Igbo amaka ndị eji eje mba. Afa m bụ Uche Jombo unu na-ele ndị ama ama nke ọkụ Chukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo amaka. Igbo amaka ndị eji eje mba. Abịa na enwe ihe ndị be anyị na-apụtazi ọ bụ na mpụta kịtasị gị n'idi botik ka ife izizi ya bịa gị n'obi ife ga-abịa m n'obi na ma mara na mma asụ Igbo ọfụma na onye a agara akwụkwọ eke si na onye a agara akwụkwọ na ọ dị Igbotik sọsọ Igbo ọ na-asụgodo English Igbo sọsọ na-adị ya n'ọnụ Igbo sọsọ na-adị ya n'ọnụ eziokwu that's it now. mana ekwesị ịbụ onye a sị na ọ dị Igbotik otu aka maka mụnwa dị Igbotik abụrụ m Englishtik abụrụ m onye ọcha so ka m esizi bụrụ onye ọcha yes so proudly ịghọta adị m Igbotik gị nwakwa nke maka gị nwa adị m Igbotik afụkọ ebe m na-asụ isi agụ a na-agwa gị ya asụsụ anyị so gị nwa dị Igbotik adị m very very Igbotik gwa ndị a na-edi Igbotik adị m Igbotik ndị be anyị o
adị m igbotik ekwere m ekwe na adị m igbotik Ndị ọzọ Igbo tik ga-abụzi Yoruba tik ka ọ bụ Hausa tik m ji eme gịnị ka ọ bụ China tik ka ọ bụ Kotonu tik ọ bụkwa ndị Kotonu maka na amụrụ m na maka na ajezi m oge ebe ahụ achọ iklem m ọ ga-adị Chineke ekwe enwe ike iklem m ajigbọgbukwa awụ m onye isi agụ o nwere ihe ha metere ya awụ m onye isi agụ ndị be anyị awụ m onye isi agụ awụ m onye Kotonu hapụkwa na ndị Kotonu na amụ m de ha chọọ iklem m ji paspọtụ ha eme gịnị awụ m onye Naijiria onye isi agụ onye Igbo awụ m onye Igbo adị m igbotik ofu nwanne m nwoke wee sị na ya dị tu igbotik ịsụ bekee na o nwere ọka nwoke bekee bịa ndị bekee bịa kwụ ụgwọ ga-ekụziere ha asụsụ nke ha atụrụ na ha na ya gụkwara na akwụkwọ gụchie niile mana ọkwa ịhụrụ Igbo ya anụ ya dị tu igbotik ịsụ bekee. Yes, so I'm proud. I am very, very proud of being who you are. Being who I am. I'm very proud of it. In fact, when the host award na Nigeria, if you native can you na the award, eji akwaro makwa. I'm onye Igbo. Confirm 100% Igbo. In fact, Igbo tik. Aku ya mmiri. Owe ha metere ya. Owe ha tinye n'ime ya. How sorry. Say her sorry. Say her sorry. Say ndị oyibo sorry. Ndị Ghana. Sorry nu. Ndị Ghana unu sorry o. Ndị Kotonu nu sorry awụ m onye Igbo isi agụ. Igbotic girl ka ọ bụ. Serious Igbotic ọ dị tu Igbotic ịsụ bekee. Ọkwụ nụrụ bekee unu oru mgbe ọ ga-asụ ya asụọ ya unu akwụọ ya ụgwọ mana kịta ọ na-asụ Igbo onye Igbo ka ọ bụ ọ Igbo na-agba ya n'ọbara ọ nwanne anyị nwaanyị ọ bụ na emego onye isi Igbo ugbu a ọ na-akpọ gị ugbu a sị ndị Igbo niile na-akpọ gị sị ka ha mego onye isi Igbo niile n'ụwa niile kedu ihe ọ dị ka ihe na-anapụnarị anyị bụ ndị Igbo iji ebu ụzọ edozi asụsụ anyị maka ememe onye isi ndị Igbo ife m ga-ebu ụzọ mee ọ bụ iji akwụkwọ jeje akwụkwọ mụta ka esi asụ Igbo 100% because m na-asụkwa Igbo anytime m na-asụ Igbo English ka na-abakwa m n'ọnụ maka na m adịgo used to it and it's a shameful thing ịghọta so m chọọ ị ga-ebu ụzọ eme ka mmebu ụzọ a na-akụzi Igbo so ihe ọbụla anyị na-eme ọ bụ Igbo ka anyị ga na-asụ asụsụ anyị ka ndị mmadụ ndị ọzọ ga-anụ ihe anyị kwuru anyị na-ekwu bọta anyị gbaa izu mara ife anyị na-ekwu ihe ọbụla anyị na-ekwu anyị na-ekwu ya within all of us ndị mmadụ agaghị na-anụ ife anyị na-ekwu dịka otu ọ ga-abụ ndị obodo a mewe ihe dịka nzukọ ịga ebe ahụ ọsị ya wụrụ ndị prọfesọs na-akụzicha na mahadum ha ịbata ebe ha na-eme nzukọ ị gaghị anụ dịkpe ma ọ bụ ha na-ewe onye obodo a ha ga-asụgide mgbodo ahụ site n'isi ruo n'ọdụ ọzọ bụ na ọ na-adị m ka ndị Igbo ebidobe hụba onwe ha n'anya maọbụ hụba ihe nke ha n'anya n'ihi na ọ bụrụ na ha bidoro mewe ihe ejije ha nwa bidoro ya mana ije n'ahịa ugbu a ị gaghị ahụ ihe ejije Igbo karịa ruo ihe dịka 1,000 ya bụ 1,000 ọ dị ka ị ga-ahụ ejije ejiri Igbo mee 1,000 n'ime ahịa ihe ejije sọsọ naanị Igbo ka asụrụ ọ ga-eru ihe dịka 1,000 n'ime ahịa ya bụ 1,000 sọsọ ịma sọsọ gị nwa tukwu ebe emeela ihe ejije karịrị 60 emebeghị m fim Igbo mana ndị niile na-eme fim akwa ha niile but ana m asụnyekwa asụsụ anyị ka mmakwa ka ha kedu ihe ọ dị gị ka ga-eme bụ ndị na-ewepụta maka na abịa na ndị ji ego ndị na-ewepụta ego unu ji eme ha ọkwa ndị Igbo ndị na-ebupụta ndị Igbo ndị nọ n'ahịa ere ndị Igbo kedu ihe ọ dị ka ndị a na-ewepụta bụ ndị producers kedu ihe ọ dị ka ha ga-eme ka enye ike laghachikwa azụ mewe ihe ejije anyị ife ha na-ede ime ife ha ga na-eme i-produce wa fim ndị Igbo ị na-ede script ndị Igbo ha mewe ya then enwe station ndị Igbo a ga na-egosi fim ndị Igbo site otu esi egosi fim ndị Yoruba na fim then na-egosi Hausa na ihe ndị ọzọ a ga-enwe ebe a ga na-egosi fim ndị Igbo ka amakwa na ndị Igbo alaghọ n'iyi na ha ka nọ
na asụsụ anyị ka dị maka ọ dịzị ka asụsụ a na-efuzi efu. asụsụ Igbo maka Igbo wu Igbo ka Igbo si ana Kedu ihe a na-asị na Igbo maka na ndị Igbo nwe Nigeria in fact ọ bụ dị Nollywood sọnsọ anyị nwe Nigeria dada afọdodo mana o nwe ihe nche ịjụ gị ọ dị ka anyị ndị Igbo ga-agbakọ nwa wepụta ofu onye ga-achị obodo dịka n'eziokwu ịma na ndị Igbo alike ka business ha like ka business ha like ebe ego na aftan ma gwa gị eziokwu ebe a ga na-afụ na-amịkpọ ego ha wefụta ihe anyị chọrọ achọ ihe a na-asị na Igbo enwe eze ka ihe ọ na ya Igbo enweghị eze Igbo nwekwa eze apụkwa ihe ndị a na-ekwu anyị nwa ndị nwe culture anyị adịghị efu efu no matter what anyị nwee culture ndị Igbo nwee culture ebe ọ bụla ndị Igbo pụta nnọọ sụọ n'asụsụ a na-enwe regard and respect no matter what anywhere they are in this world ndị Igbo nwere regard and respect so n'iche na ndị Igbo nwee eze yes anwụ Igbo ha nwee eze kedu na-asị na ndị Igbo enwere eze ụfọdụ si a na-amakwa ya n'ọkwa mgbe ọbụla si ha Igbo enwe eze si na onye bịa nnọọ njụọ ihe eji asị na Igbo enwe eze maka na ama m na be anyị na anyị nwere eze na be anyị nwere eze na be anyị eze ndị nke ha efuru efu ọ gbabara na Germany okwe ha alatasị kọọ maka na ọ ga-abụ ekwucha ịma na anyị amaka ihe makwa eziokwu Chukwu enyeka anyị ọgụgụ isi maka ọ bụ na ọ dị ka ọnya maka eji maka ọ bụ na onye kpatara ezigbo ego n'ala anya na ihe dịka Lagos o bụrụ dị nkụla ruo obodo o nwere ka onye asị ya na igwe si ya gafe ọsị onye bụ igwe ego ole ka o ji ma ahụ bịa na ka anyị gafee dị mmiri anyị mechaa ya enyi ya nkwụ ọṅụọ oche nwaanyị nọ n'ala mana ịma na ala ndị ọzọ tụtụ ọbụla isi nwee ego otu ọnwụ na ego gị shi ezo ka mmiri asị na igwe dịka otu a ọba of Lagos nọ asị na ọba si na ọ chọrọ ife fashion echi ịma n'ụtụtụ onwe ihe ọzọ ọ ga-ejegodi ihu ya mana ịma na-abịa dịka n'ihe dịka Enugu steeti asị na igwe n'ike ma igwe agbara ofu igwe nwan si na ya chọrọ ifu Sullivan ọ ga-echelugodi mgbe ọbụla Sullivan ji nweta efe ọ sị ya bụrụ ihe dịka next year ka o ji nweta efe ma ọ bụ na o chetakwa na igwe na-akpịa anyị nwere mpako ife na-eme ndị Igbo ha nwere mpako and ọ na-enye ha nsogbu so nobody wants to come down for anyone but ịma na onye wee eze na ị ga-enyerịrị eze respect no matter how much you have ịghọta eze si na ịchọ ịfụ gị niile ijekwa ebe a chefia maka ọnanya bụ eze obodo eze ala maka ọ dị ka ọ dị mma nkata akarịa maazị ife ya nkwube ama na ya nata mana nsogbu adịrọ ka ife ọ dị gị ka a ga-eme ka ndị Igbo nwee ike ịdị n'otu any hold meeting like a conference ndị Igbo ka mmadụ niile bịa kọọ ọnụ kwukọọ ya ọnụ ka ekwuo ka akpagodo nkata ka because anyị bụ ofu ndị Igbo ma ndị Yoruba ma ndị Hausa anyị niile bụcha ofu but it's just that we're from different states so if I need ime bụ ndị Igbo ịbịa kọọ ọnụ kpaa nkata ka nwanne kwuo ife na-enye ha nsogbu ife wu the problem ka resolve all the problem ka anyị dịka ka ofu ka anyị na-ebupụtakwa ka asụsụ anyị ọ bụrụ eje ebe ọbụla efu a na-asụ sọnsọ oyibo ebe niile a na-asụ oyibo onweze ka isi wee sụ Igbo si na Igbotik onweze ka isi si Igbo si na Igbotik na this girl dịkwa Igbotik ese adịkwa m Igbotik biko unu ewekwana iwe na abụkwa m onye Igbo I'm proudly Igbo amazi nke ya esisi gị n'idi Igbotik ofu onye bekwa n'ebe a nsị ọ bụ na asị gị n'idi Igbotik ọ sị na ọ ga-ewutekwa ya na ọ ga-ewute ya rinne nsị gịnị ka ọ ga-ejizi wee wute gị ọ sị maka na onye a ga-asị na ya dị local nsị na-abụ international by the local I will local people nsị akwa eziokwu ịdị international ọkwari ndị ọcha chọtara unu bịa mee unu ihe niile bunye anyị Igbo onyonyo debela anyị nke eji ese esise ndị ọcha debesịrị chọzi igolu gị fam nyere gị ife niile chọkwazi ịnarụkwu gị asụsụ gị tụfuo si gị sụba nkefa ịsụzie nke gị ịdịzie local ịsụzie nkefa ebuzi English stick
nsị na-ewukwa n'iwe nne gị onye ebe ọgwa m si na nne na nna ya bụ ndị ọhata mgbe isi ya nya ka iji wee si mmadụ si gị n'idi gbotik ị na-ewe iwe ọ bụrụ na onye akpọ gị lokal ị na-abụbụ international before ọ na-abụrụ ọzọ lokal ịbụ onye obodo onye Naijiria ị nọzie na ịbụ onye Naijiria wee bụrụ onye Igbo tik ka ị dị asị m na ndị English tik iwe a na-ewe m o kwesị nke m gara na abụ m onye Igbo na ịbụ nwanne Beyonce achọka ndị Beyonce gị na Beyonce onye ka Beyonce amamonye ọwụ maka na ana m afịa n'Igbo onyonyo ị na-akara Beyonce ma mma kịta ọ bụrụ anyị ha ga-ata aka achọrọ m isu oyibo ebe a maka o nwere fefa bụ ha ga-afa achọrọ m ka nse fa n'elu Beyonce nke anyị ebe onye a bụ nwanne nke anyị ọnwa anyị mụrụ ya ife niile a na-amụ na ndị Igbo bụ Beyonce anyị niile Beyonce anyị kafa mma kalfa nwa ego kalfa nwa echiche ka anyị na-echighatazie n'azụ na ụmụaka ndị chọọ ịdị ka gị achọrọ ka inyefe ndụmọdụ maka enwe ndị chee na gịnị asị ebe a efele ebe a isi ebe a na-efegharị ụmụ ife ọya ju ebe niile anyị amadị na ọ bụrụ otu afasafụ maka enwe iku na-eme ihe ejije nke ụmụ agbọghọ na-efegharị ha marụ na ife gụtara n'akwụkwọ ka unu na-eme ọ bụ na fa ndị na-eru efe ejije a n'isi fafụ na ọ wọrọ afịa bụ ndị niile a efegharị na ka ejije afọ na-agwụzi ụfọdụ wee daba ọya dị iche iche ụfọdụ na-anwụsị achọrọ m biko ijiri ohere a nye ụmụ agbọghọ ndị chọrọ ịdị ka gị inye ha ndụmọdụ ka ha esi bi ndụ ha nwee ike nọ n'ọnụ di nwee ike mụta n'ụmụ nwee ike amalụ ezi gị hapụ ichi generation nke gị dịka akwa gị ma ọ bụrụ ndị be anyị na-akpọ generation akwa na akwa mmadụ agha echi ezi mmadụ agha echi ọ bụrụ ọsọsọ ezi nwoke bụ ihe na-echi ọ bụ nwaanyị amụtara nwa onye ahụ nwụrụ echefu gị amazi onye ife ya na-echite ụmụnne nke ọmụ mgba nwa Angelina onwe nwa nwaanyị ọ mụta mgba ọnwụ dịka mgbe ọ dị ihe dịka afọ 20 ma afọ 15 ọnwụgo mana ọ bụrụ na onwe nwa Angelina ahụ mụta ka mana ama ya ma akwụ ya ma nchi biko achọ ka inye ụmụ agbọghọbịa ndụmọdụ dịka otu aha amakwuru na ịdị na gị na Chukwu dị n'ezigbote mma nne na-agụkwu m egwu ụka biko achọ ka inye ha ndụmọdụ ụmụ agbọghọ ibe m ndụmọdụ m nwere ịkara n'ugbu a unu were ife niile unu chọrọ ime tiile ka Chineke unu asị ya mepere ụzọ ya ụlọ ile eme ife ejije iri chọrọ ile eme ya jee akwụkwọ jee mụọ ya ọfụma ọgụkpa akwụkwọ ahụ fụta lomeze ife ọhụ ife unu lavụkwala fim ife unu lavụkwala ejije okwu ejije ọkwa ife anyị wụ lọkwa ife anyị na-emela ejije maka lije iji mee ife ọhụ ịlavụla ejije ọkwa ife ọjọọ ife anyị na-eme ife ọhụ ọkwala ndị mmadụ mụta ife ọkwa ife mere eji kpọọ ya ife ejije ife ejije ọhụ igosi ife lemela ụwa ife lemela ndụ ndị mmadụ Chineke nyere wee ka gavụrụ den wụrụ ife ọhụ ị chọrọ ịwụ dalụri nne ama m na anyị kpọọ gị ọzọ na ị ga-aza otu aka anyị na-esi pịachie akụkọ na nkata anyị na-akpakọrịta tata gbasara asụsụ Igbo asị m biko dịnụ Igbotik onye Igbo ọbụla bụ Igbotik person anyị abụrụ English tik nke anyị ji abụ Hausa tik maọbụ Yoruba tik ife anyị bụbu ndị Igbo ndị onye Igbo ọbụla bụ Igbotik onye a sị na ọ dị Igbotik ya ewute ya na ịbụrụ onye ọcha Chukwu enwere ejefere ụzọ wee kee gị bụrụ onye Igbo maka ndị Igbo na-agụ akwụkwọ ọfụma nwee ezigbo echiche anyị ma ife ebe ọbụla anyị nọ ka ife na-aga ọfụma a sị na oburu obodo ọbụla ịbata onye Igbo anọrọ gị buru akpa gị gbafere maka na onye ebe onye Igbo nọ ka ama na Chukwu nọ ebe ahụ anyị na Chukwu dị na mma anyị a sị m ka Chukwu gọzie unu gọzie ụmụafọ Igbo niile ọ ga-adịrị na maka ife n'izu ụka ọzọ